Ukochukwu local St. Thomas Aquinas Parish ọka bụrụ Fada Francis Oranye agụgụ ndị nna dịgasị iche iche n'ezinụlọ ka agba mbọ wee na-amụkenye nya bụ ọkụ nke ịfụnanya n'ezinụlọ ka iji wee hụ na onye ọbụla nọ n'ezinụlọ bụ onye nke nwetara oke ruru ya. Onye nta akụkọ anyị bụ Joseph Egbeọcha bụ onye nke ga-ewetara gị akụkọ maka nya bụ ka akara. Ukochukwu ya na ya bụ ụka edebere maka ncheta mmemme ndị nna nke nzukọ nsọ Katọlik ka Reverend Fada Oranye nọrọ kọwaa mkpa ọ dị na ndị nna bụ ndị na-anọ n'isi n'ịmụnye ọkụ ịfụnanya maka ndị ezinụlọ bụ nke ọ kọwara na ọ ga-enye aka ime ka ụwa gbaa gburugburu bụrụ ebe kacha mma maka onye ọbụla. Ka ọ na-akwazi arịrị na akparamagwa eji mara ezinụlọ ndị Igbo bụ nke na-efuzi efu, ka ya bụ onye ụkọchukwu nọrọ kọwaa na nwoke na nwaanyị bụ nke dị onye ọbụla mkpa maka mgbasawanye ndụ n'ụwa, ma kọwazịa na ọ bụrụ na onye ọbụla na-agbaghara ibe ya na ọ ga-enye aka hụ na udo dị n'ezinụlọ ọbụla. Na ntụnye nke ya, onye isi oche otu Catholic Men Organization CMO nke St. Thomas Aquinas Parish Ọka bụ ọkammụta Clement Ezeanyeji nọrọ rịọ ndị nne ka ha nyere ndị nna aka n'ịgba mbọ maka ọrụ dịrị Chineke nakwa mmadụ, maka n'ezie onye ụkọchukwu nke ya bụ ụlọ ụka maka ịgba ndị nna ume na mmụọ na ya bụ mmemme. N'etiti ndị ọrụ na-eru n'okwu na gọọmenti Anambra steeti ka kọmishọna na-ahụ maka ebe obibi na steeti a bụ Honorable Polly Onyeka, onye kọwara adịmma obodo na adịmma dịka nke na-esite na adịmma ezinụlọ dị iche iche, kọwara ya bụ mmemme icheta ndị nna nke afọ 2024 dịka nke dị mkpa ma bụrụ nke nyere ohere ka ndị nna nwee ike ịgbakọ ka ọrụ ha si dị. Onye jibu ọkwa Director News and Current Affairs nke ụlọ ọrụ ABS bụ Maazị Gabe Okpalaeze nọkwa na ya bụ mmemme ofufe nro bụ nke emechaziri ndị nna ya bụ ụlọ ụka tiri egwu ma gaa n'ogige a na-eneta ndị ụkọchukwu megoro okenye anya iji mee ka ha soro nwa aṅụrị maka ya bụ mmemme. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.